Igbo ndị ọma, ekene m unu. Aha m bụ Chioma, onye nke na-akụzi Igbo language online site na Chioma Language School. It is an online school that teaches everything about the Igbos, their language, their dressing, their food, their culture. We have students all over the world, and the age bracket ranges from children to adults. Presently, we have children studying, we have adults studying, we also have teenagers studying. Biko bịa, asụsụ Igbo amaka, ọ bụ asụsụ ndị ọgaranya. Ka anyị kụziele gị ka esi asụ, ka ị mata na ọgaranya kwesịrị gị. Ndị be anyị, biko lee anya n'akara ekwentị anyị dosara gị mgbe anyị ga-edosa mgbe anyị gbasachara ozi a anyị chọrọ ịgbasa ugbu a. Gbaa anyị, biko echezọkwana Chioma Language School. Iklikie na linki nọ na ozi anyị na-agbasa, ị ga-enwe ike irute anyị, ozi ahụ ga-enwe ike irute anyị. Ndị be anyị, daalụnụ.